Welcome back to my channel. Good morning, good afternoon, good evening. I miss you guys. Okay, please don't look at my cow. Okay, today we are looking at words in Igbo language. Okwu ndị dị nro n'asụsụ Igbo. Polite words in Igbo language. You know that the Bible says, akwụkwọ nsọ sị na okwu dị nro na-eme ka ọnụma laa azụ. Polite words reduces anger. Polite words helps you gain favor. Polite words give you accessibility. Polite words pushes you forward. Polite words makes you stand in the midst of kings and noblemen. It is very important. Now, n'asụsụ Igbo, okwu dị nro a na-enyere mmadụ aka. Ọ na-eme ka mmadụ nweta ihe, nweta iru ọma n'aka ndị mmadụ. In some situations, enwere ebe ị ga-enweta onwe gị. I were okwu ndị iti na-ayayọ ma ọ bụ gị were ya na-ekwu okwu. Ị gaghị enwetacha iru ọma ahụ otu ị ga-esi enweta ya ma ọ bụrụ na ị were olu nna gị, olu nne gị ha rịọ arịrịọ ahụ. Anyị nwere ụfọdụ okwu ndị dị nro n'asụsụ Igbo. We have some polite words in Igbo language. Now, the first one I am going to look into is biko. Biko, please. Biko, please. This word alone opens door. It is used to show how loyal you are. Please, biko nyetụ m ego. Biko meghere m ụzọ. Biko nara ekele. Biko, please. Another okwu dị nro, another polite word anyị nwere n'asụsụ Igbo bụ ndo, sorry. Ndo, sorry. Ndo, sorry. It is another great okwu dị nro, another polite word. I know some people do call it okwu dị nro. So, sorry, ndo is another polite word we have in Igbo language. Another word we have is ndewo. Thank you. Ndewo. Thank you. Ndewo. Thank you. It is very important. We also have Baharam. Baharam. Forgive me. Baharam. Forgive me. Imeela. Maọbụ gị sị daalụ. Well done. Imeela. Maọbụ gị sị daalụ. Well done. No. Welcome. No. Welcome. We have biko, please. Ndo, sorry. Ndewo, thank you. Ndewo, thank you. Gbahara, forgive me. Gbahara, forgive me. Imeela maọbụ daalụ. Well done. Imeela maọbụ daalụ. Well done. No, welcome. No, welcome. Kodi, bye-bye, goodbye. Kodi, goodbye. These are the important polite words we have in Igbo language. Okwu ndị dị nro enwere n'asụsụ Igbo nke ga-enyere gị aka imepere gị ụzọ. In all that you do, please do well to learn this. It will really pave way for you. Please, biko, follow me, like, subscribe, and share. Thank you. See you.